ka onye Igbo si agba mbọ. Igbo anyị ekele ụmụazị Igbo na-agba mbọ nwakachi na nke ikpeazụ a afọ onye na-azụ ka ọ ma anya ya ịghọtago afọ onye na-azụ ka ọ ma anya ya na ihe dị ebe a nwanne m jee gbawa mbọ na nke ikpeazụ a nwanne m kwesịrị this 3 months on kwesịrị ịghọtago ọ na-afụgo n'ihe anyị na-eme maka ndị na-ajụ kedu ihe Maazi-UC na-eme for a reason ngwada efugodu ya ebe a ka ụmụaka Igbo na-agba mbọ maka chi ịghọtagolu nke a bụ ngwa afịa ofu onye na nke ikpeazụ a mana m akọrọ gị ihe ego pụtara ịgba n'aka ịghọtago ọ na-afụgo ihe anyị na-eme for a reason ọkwa efugo ya a sị na oke efi adịghị ezo n'ata anyị anaghị atụ ụjọ n'ihe anyị na-eme ọkwa efuru ya ihe a ka anyị na-eme for a reason a sị na-achụ onye na-atụ ọma anya ya maka chi a sị ka m gbaa gị obere touch ọkwa efuru ya we live by the example. Okay, ifuru ya nwanne m ọnọ nkịtị enwe oche there is no shortcut in destiny. Onye gbaa bọọlụ ọlacha oroma, onye rụọ n'anwụ orie na nje, aka aja na-ebute ọnụ mmanụ ifuru ya men na-arụ ọrụ na nke ikpeazụ a nwanne jee chọọ isi ị ga-eme ka o wee dị mma.